UGWUMBA. Adịma ụmụafọ Igbo daalụnụ. Mgbe gara aga afọ n'ebe gara aga enwere otu afọ Igbo kụrụ egwu echefuna m afọ ya mana ọ kụrụ dịka egwu ụka. Ya bụ egwu bụ ihe bịara daba na ọ bụrụ na ị na-esonyere ihe mere n'ụbọchị taata na otu ụlọ ikpe dị n'Abuja. E nwere otu nwoke kụrụ egwu mgbe ahụ ọ dị nke Stanley ka o si ọ gịnị bụ afọ ya ọ sị na epeziga ọ bụrụ na onu ga-ama mma isonyere ma ọ bụrụ na onu ama mma ijikwa nwaanyị wepụ onu adịkwa ama. Any pit where they dig for me, jump and pass. Any pit where they dig for me, jump and pass. Any pit where they dig for me, jump and pass. Whether na INEC dig am, jump and pass. Whether na Jagaban dig am, jump and pass. Whether na APC dig am, jump and pass. Jump and pass. Ha, itry kwa na ga. Amen. Itry kwa. Amen. Adịkwa mama. Ọ dị mma ihe anyị na-ekwu n'ụbọchị taata ọ bụrụ na na-esogide ihe na-eme n'obodo anyị bụ Naịjirịa ịfụ na ndị INEC bịara enwe ndị kpọpụrụ INEC court asịla ndị former legislators na ihe na ma ọ dị m ka Attorney General sokwu banye na ya wee gaa kpọpụ ndị INEC court sị ha dị regista ya bụ ha wepụ afa pati one ma one n'ime Nigerian n'ime parties dị na Nigeria. E ga-erute na afọ 2020 ekpochigidere kpochie ihe ruru 70 pati 70 maka gịnị na dịka iwu si kwuo ọ bụrụ na iwu debeghị kanselọ na local gọọmenti ma ọ bụ chairman ọ bụrụ na iwu debeghị House of Assembly member ọ bụrụ na iwu debeghị ma gọvanọ na steeti ọbụla ma ọ bụ na iwu dite ha ihe ruru 25% ya bụ otu ụzọ n'ime ụzọ ịnọ na votu atụrụ n'otu steeti ma ọ bụ otu local gọọmenti iwu dite National Assembly ma ọ bụ nke ọbụla ka ekwenye ihe dị ndụ eme dịka pati o wee doo anya na ya bụ ihe bụ ọya ekwere ekwe wee kụpụ ihe karịrị pati 70 oru ka a na-akwado coalition na-akwado ementa eme imo ha wee gachaa ihe niile gaa nke ha gara n'Ibadan si na ofu onye ka ha ga-ewepụta ndị a wee bunye akwụkwọ ha nọbụ na-ede kamgbe wee si na pati ADC maka onye ọbụla o doro anya onye ọbụla anya nọ ADC ka a chụwara na pati ADC sokwanụ na ndị na-atinye akwụkwọ elekshọn afọ niile na-atinye akwụkwọ elekshọn mana enwebeghị mgbe ha meriri echeke ya bụrụ na eziokwu ma Kachukwu nke na-azọ presidential ihe na bụ ndị so na-aga kọtụ n'ọha bụ nwe pati n'ọha nwe pati wee bụrụ na o winitebeghị ma lokal gọọmenti ma kanselọ rukwe tata awesi ka itinye ọnụ maka na anyị maara onye achọgawa na ADC mgbe ọ nọ na ADC mụ na onye otu m nọ ebe a onye amụ na egwuregwu onye a na-ekwere m egwu mgbe ahụ ọ bụ eziokwu na akpịrị adịghị mma ihe anyị ji mara ya bụ Epetike ndị Igbo Epetike onye nke m nọ osi agha Epetike ngwa tinye ọnụ n'okwu a ndị bara ekene m ọnụ ihe ji bido ihe a bụ jump and pass and ihe like UGWUMBA kwuru onye a na-achọ bụ Peter Obi mgbe afọ na ya bụ ijele chọrọ iji ADC wepụta so ha wee je sụcha mma eji egbu ndị ọjọọ wee na-eche dị mmanụ good 18 ọ dịka ọfụrụ ihe na-achọ imenụ maka ya bụ nwa amadi na anya aja arụ osi na amapụ mabaa NDC mabaa that place then Atiku na chori na onye ka ya enyesi nwa na nwe je ewena tiketi nye enwere 3 candidates na 3 factions of ADC so kita the list the guy wepụ afa ha kachapụ ya all the candidates ma presidential ma aspirant ma gbogbo nọ n'ebe ahụ so ma ndị gbara fọm senate ma ndị gbara ihe if eme that na mana ọ nwere ife gbara ngharị o nwere partiality mfụlụ ebe ahụ maka na amụọ na pati Sowore AAC ka whatever Sowore nke omogo ebe win bụ councilor and o bụ more than 1% generally voting no nwere so gị metara the list here the list ndị nke ọzọ and pati ndị the list bụ ndị ọ dị ha ka say that na ha dị favorable na mmadụ nwere ike ịnakpụ n'ime ha jee zere mmiri so ya bụ ihe asachi ikpu isi gbaa afọ ọnụ amara ihe mere oke esi mee oke afọ maka na
as what is good for the gander is for the goose is good also for the gander, the husband. So how many here mere me ko onye ọzọ ama na na-edere ise ọsọ pati na anụ aka afọrọ si edere iti gaban na epetike ka m gbasikwa ego nuo onum enwere ndị ewepụtara okay ọ mmadụ kpọpụrụ ha court okay ya bụ ọ bụrụ na ọ na-ewute gị na egbopụbeghị nke showoro ijiri aka ga kpọpụ court okay sizie ha maka ndị court ada ekpe ikpe na ama nnọkọta kpụwa mmadụ isi na ọ bụrụ na onye ahụ nọ okay na ọ bụrụ na o wute karịa eketa ị gakwuru pati si ha ịgwakwuru court si ha ka ekwenu maka pati dị etu a si gosi m ebe ha wingoro election ma kanselọ ma nke ọbụla ihe eji hapụ ha mana ihe ofu ihe gbara mgharị bụ na enwegoro ọtụtụ ndị national assembly members dị kampụrụ to ADC mgbe a na-ekwukwa okwu ekwuru na ọtụtụ gọvanọs na ọtụtụ ndị agha kwuru na line mgbe aha Peter Obi ka nọde na ha kwuru na line na-eche ka ha bata na ADC ọ bụrụ ihe eji na-etiri anyị mkpu mgbe ahụ onye ọbụla na-akụ aka eji na-akwado ọgụ ebe ọ bụ na ndị pati a ADC a nwere ndị senators si ihe na-abanye n'ime ha ewepụzie ha kịta na oche ha dị agha ama m na ikekwa anyị dịrị lọya ya tinye ọnụ mana dịka anyị n'ime obi etu ọ dara etu a ndị a niile defect maka enwe ndị bụ House of Assembly ndị bụ senators ndị bụ representative nọ na ADC kịta enwe m ajụjụ nchọrọ ịjụgo ịsabeghịkwa nke m kama jụọ na ịbụ onye Naijiria biko onye jere iku nwa o jere iku nwụọ ọ na-eche onye mba ọ dị ụzọ ihe na-agba o nwere ike kpebie na mana ọ bụkwa na ọ chọrọ ịnọ nwoke na nwaanyị mụrụ nwa ka nọ ha ga-amụta ọzọ ọ nọrọ na-ehicha ụlọ na-etichara ha bed ka amara ka a ga-eme mmụta ọzọ ihe ọbụla bụ iku nwa nwa agwụbeghị n'afọ onye mụrụ nke ọbịa bụrụ iku nwụrụ anwụ. Thank you very much. Ihe na-ajụ ugbu ama m na ịbụghị lọya ebe ọ bụ na ndị a ewinihi mana e nwere ndị defect banye n'ime ADC ka ezi ka iwu ji echeta ha na ọ bụrụ ha na ndị a nwere kanselọ ma gọvanọ ma House of Rep ma senator na a ga-ahapụ ha aka maybe as at the time agbarafa akwụkwọ mgbe onye eji position bata dị na ha ga-enwego maka tupu akpawa ịbụ nkata kpasiwe ike afụgo na ndị a dịka ndị ga-enye ha nsogbu maka Attorney General sokwa ga-egbu ihe o ịmaghị ihe a na-ekwu na ndị ha ejizi appeal court ana mgbe jecha appeal emecha election eje appeal win then ndị a eje Supreme Court by then o nwere ike aswego onye win ọ na-achị 2 years ma ọ bụ na o ruogo mgbe a ga-eme election ọ bụ na aghasago ihe niile so the thing ọ dị carefully and tactically executed so na o ruru fa na ha eme and one thing ha ma ọ bụ na ọchụ nwa ọkụkọ nwe ada nwa ọkụ wee nwo ọsọ ihe a na-achọ bụ Peter Obi kafu ya bụ nwa amadi nwere nwa ọsọ na-agbara fa so ha chụọ ya ihe ada ha na-achụ ya na-ada ụnụ chụgide edagido na akụkpọ anya hapụrụ nwa amadi ahụ ha ndị ka eme elekshọn ofu ihe o kwuru enwe ihe mgbe Peter bụ nọkọtara kwuo na gọọmenti Naijiria achọghị ka ya nọrọ na ballot paper mana iwu ka ọ bụ na ya ga-anọnata ya mana e nwere ofu ihe na-adị na-agba mgharị na-ebu ihe si eme ịma mgbe ụfọdụ asị ehi na-enweghị ọdụ chiri iji mana ga Peter Obi nwere ọdụ Chineke na-achịkwara ijiji ọ bụrụ overdose ọ abịa ịdọbụ gịnị ka nga ha kpe maka na ọ bụrụ na ị na-anya echeghị m na ndị amamihe anọghị na ADC echeghịkwa m na ndị gụrụ akwụkwọ nwere ike iche na ihe a dịkwanụ ka ọnụ ntụbo ya bụ hol ndị a nwere ike ịkpanye aka were nye ọha ịkpakwu a na-achọ inye ha kịta maka dịka i kwuru etu edi rejista ndị niile nọ n'ebe ahụ dịka ndị nọ na PDP kịta ndị a niile nọ na PDP kịta na mma ha ka nke Wike ga-arụ ọrụ ka nke Turaki ga-arụ ọrụ onye ọbụla na-eme ihe na dịka isi onye nke Uche Ogbuagụ ọ nọ na PDP nke Ima ọ naghị akwado na ọ ga-aga House of Rep onye ọbụla uche kapchi onye ọbụla n'aka maka na mbọsị ọbụla ọ dị ka a ga-asị na ndị a ga-akpakwe ofu ya aga kọt etu a mụ na nnọkịta na o nwere ike ayaza fọma sọpọtas ọfọma gịnị gaa kọt ọ bụ ha na ekwuru n'ebe ị kwesịrị ịkwụrụ kọt kpechaa ya wee mee ihe na mana ọ bụrụ na ekwuru ejebe senate
mba ịma nga sineti ihe m na-ekwu bụ ị ga-aghasara ndị ọzọ ihe na ihe na-ekwu bụ na okwu ije Peter Obi adịgo ka enwere egwu a na-adị na-asị ihe ọma na-emere m ọ dị ka nwere chi ma ajụjụ ihe m bụ n'obi na-emere m ọ dị ka ndeghere chi ma edemede ịma mgụtani nke a ịnọha nakwa ya bụ na mgbe ụfọdụ ị ga-etu esi azụ ya bụ draft ọ bụrụ na ị maara azụ draft dịka anyị nwa ji eri nri mgbe ahụ ịnọkọta ị na-enye mmadụ nri onye ahụ na-eri na-enye mmadụ oche na egwu na mgbe ahụ oche na iwu ụfọdụ ofu ndị votu ọ ga na-ata ya bụ na onye kwere ọnya anyị niile ma bụ Peter Obi mana kịta ọ mata na Atiku i wee chee kedu ọ bụrụ na asị gị dụọ Atiku ọdụ kịta maka afọ gị ụfọdụ na-ede akwụkwọ ọ na o rubeghị mgbe Atiku ga-ama na ya bụ ihe etu a na ihe aghasana ya bịa etu ha kwadobukwara n'oge ọ bụrụ na ihe ebu n'obi bụ ịchọpụ Jagaban ọ na o rubeghị ka Atiku ga-asị ngwa ndị otu onukporunu banye na NDC. Thank you very much. Thank you very much. Okay, thank you very much. Atiku, with his age and experience as former vice president, o kwesịrị ịfụ na game a na-agba ihe a o mekọsịrị Fabia. First mistake o mere bụ oge Peter Obi nọ with ADC. O kwesịrị iji nwayọ step down maka ọ fụgo that the pendulum able to cause a swing more than people chọrọ Peter Obi achọ. Mana ọ bụrụ na o stepụrụ down ịfụ na mpite karị igwe kịta ihe na advice na-enye bụ as elder statesman ihe ọka eme bụ support Peter more than nye maka people chọrọ na nye nwazọbara since 1992 ọ nwekwananụ ọzọ ọ nwekwananụ so mistake o mere bụ na ebe ọ bụ na emegide Peter pụọ jee NDC ebe ọ bụ na anụkọ Peter jere NDC ADC nyụọ ka ọkụ o kwesịghị ịmara na ihe na-eso Peter bụ o mere ihe Tinubu kwuru mgbe Buhari chọrọ ịbịa ọchịchị ọ sị na Buhari esere nwe certificate ọ sị na ọ bụghị nepa bill ka o wetara ha evote ya mara ọ bụ na Peter Obi weregodu pati enwe ha afa ọ sị ya bụrụ manga na pati ndị mmadụ so ọ pụọ kịta bụ na NDP ọ bụ na ka nwere ọpọchịndị ọba pati ọzọ ịta NDP anwụọ NDC amịta bụ na NDP wachapụ na anya so ihe Atiku emekọta abụọ na ma ife m nya ji nwayọ ka o wee gosi ndị a na ọmụkọ politiks a ụfọdụ ndị otu niile ihe niile na ADC baa NDC by then enwe more formidable alliance ka e weje fight ADC because na eche displace goro ya o nwere ike ọsọ na Dubai jekwa aṅụrụ tii ọ na-aṅụ before mana besi nkịta bụ ha ncha bize together si oke ihe akụrụ chọrọ maka akụziere na mmanwụ abịazie kwuru Peter Obi n'akụkụ Peter Obi jebe maka ama ndata I'm sure Peter Obi ga-eje eme itie ya ọ bụrụ mbido eji eme itie kịta ndị ma Peter gwa ya na-eji eme itie ka ha kpaa nkata ọ bụ godfather ọ bụghị elder statesman ka ọ bụrụ godfather nwoke mgbe ntụwa adịghọ bịa kwụrụ n'azụ ka mma kwụrụ gị n'azụ ka anyị ndị ịkpakwu maka a sị na anyị kọọ mmiri ọnụ ọgba ụfụfụ so ha nyekọ mmiri ọnụ ka ọ gba ụfụfụ ihe na ADC ma ndị na akọdụ ma ihe na pati niile a marginalized ma ndị pati a marginalized ha the best ha eme na abụ ha ncha niile pull together just for NDC ka anatakwa sị na ọmọdụ m atụbụta mma ifedo na-egbo ifeda nke ọ dị ha ka e wee ji mma na ya natakwa enwe ife ọgbụgba ọhịa so a na-agba ya kpotokpo si ji anatakwa APC maka ihe ji ekwu hụ maka na Tinubu nọ na the gọọmenti nwere plans mụna gị na-afụ nkịta ọgọdọ kịta ọ dị etu a ebe ha na-azọ sekọnd tenọ enwere na sekọnd tenọ anyị agbanwụzi ọsọ ụmụazị ka na-emere ebere bikọs na ndị otu anya nọ ego ife ọbụla chifotere anyị agbanwụzi ọsọ Naijiria na-anwụ anwụ insekuriti na-egbu anyị egbu so ihe na-ekịta ekwu bụ ihe na-edi franchise all of them should come together gaa under NDC ihe na-egbu aga ọfụma ọ dị mma tupu anyị apịachie enwere m ofe ajụjụ m ga-ajụ ọ bụ na ị na-anya onye dịka Siriaki Dixon ọ pụtara kwuo ihe o kwuru mbọsị a ba mba ụfọdụ na-afụ ya na ọ na-egosi experience by ka ọ ghara ikwe ka a bịa narịa tọn ya na o soro na gba mbọ na ọ dịghị mfe mmadụ imegide weta pati ọ bụ eziokwu na orubeghị afọ ọnwa ise erejistachara pati ahụ mana onye anwụ ụgbọala mmadụ asị na ya nọrọ n'azụ ụfọdụ na-asị
idishon enwebeghị etu aka achị bụrụ aka ịsọ onu bụrụ onu Jacob n'ụdị na enwekwara ike ọ bụrụ na enwegoro nkata akpara ya bụ ọ bụrụ na isi kịta ka mmadụ niile bata ebe furifuri dị etu a ka ka funefune ga-adị ebe ọ bụ na ọsụsọ Peter kpuru ka bara ngere ọ dịka ga-asị na njikwata ekwe ha rụta na ya bụ pati ka bụ n'ime bie ka ọ dị ya wụ ọ bụzie na Atiku ha bata ọ ga-ekwenyekwa onye dịka Dickson ịhazite ọfụma etu a ga-esi mee ya bụ ihe ka a napụta ewe iko ji good thing na emezigo kịta primaries mana agwagwa anyị ndị ga-azọrọ emesigo because onye ọzọ anyị so emesigo kịta ọ bụ na agwagwo gị the names on from the contest ka anyị si wee select so na Atiku ha batara kịta even ya bụkwuo na let's ekwemesi na ọmụ kunye chechagharị kunye bata na onye ka bụ onye isi fa bụ Seriaki so na onye ndị a emenwe ya onye ife amụ nke n'ihe eme ike nwaanyị o mecha ọda ọ bụrụgo onye isi ana o kwesịghị na-azọ ihe ọzọ bụ last week ka mụ na onye bụ onye isi amụrụ gị bụ esi ike echeru ka ejegoro ọgụ ahụ mana ọ bụrụ gụwa maka ifuru etu ihe si adị ọ bụrụ gụwa ka a batara dịka na moto bịa nwee overload ị nwere ike na-achị ha biko otu ọbụla ọrụchikwedị na nke akwa siti draiva si ha pụkwara m nke m maka na ị mara moto buru ịtọ n'ihu na draiva na-anọ ju ofu ike anọ ikekwa ọ bụrụ na ya ka nwoke na-azụ n'ofu akụkụ ikekwa na ọ bụrụ na aka bụ aka ịsọ na onu bụ onu Jacob ọ ihe na-ekwu amaghị m ka enwere etu ị ga-esi tinye anya n'ime mmụọ ka ịma ịgwa anyị nke bụ eziokwu mere na mụ ha afro reason for that fear because like you said anything can happen nwere ka ọ bụ na ndị ọzọ ndị onye ga-egosi anya tigarịba nke bụ na nyenwa ka bụ nyenwa ka ji isi abụọ afịa ka dị na signature ya dị na fọm ọ bụ na-etiri o kwesịrị na-enweta fear ife ọka dị na-eme bụ si dego je nata ndị ọchịchị maka o nwere ihe na-esi okwu m ịta kịta obido kịta azọ bịa o nwere ebe ọ ya eluo moral adị lo and moral adị ha na lo ndị abata ha na-aghasa ya ọmanjere ebe ọ na-eje ọma nweta ihe ọ na-achọ mana ọ ka aka mma ọ bụrụ na ewegoro isi a digital election gbaa weda na like or not ya ka bụ chairman ejeze election ahụ wesị ahụ nwoke m cheru bịa ka ikpe ihe ọfụma because ihe a na-akịta eme bụ ọ inye opportunity ka ndị abata because a na-ekwu ndị a ka APC bata ọfụma maka APC chọrọ anything ihe maka aghasa NDC ghasa ma Peter Obi ghasa ma Seriaki Dickson Seriaki ka isi aki ịtụgharị ya na be anyị ọ isi aki because ị na-enugwu daman anya n'isi aki ghasa isi aki so the thing ekwesịrị ka ọ bụnye na abọdị akịta n'ihe na abọdị ya bụ how are we going to because na ọ bụ na hapụrụ ya that party NDC a nwe eje wee menwu ọma win dem cancel mmadụ ya gba fọm ya mgbe ọ na-aba na tara onye ka bụ isi ahapụrụ ya mmadụ ya gba fọm ahụ na onye bụ pillar behind it bụ Peter na otu na-eme bụ ifuru ihe Seriaki Dickson ka isi aki gee ntị chọọ somebody ya translate gị ya meet somebody like Victor Ume ka ọ kọọ gị ọ veteran ka ọ bụ na politics Victor Ume merụ ihe ọ bụ na Peter Obi na-eme ọ nọ na-akụ o jere ejere na ọnya na-akụ ọ nwere na ọ bụ ndị Katọlik asị na ọ gbaba na nchedo gị ịgbaba na nchedo Peter dịrị anya ukwu Peter ha azụ anything na ibe ha na ịmara na nke dị gị masị na weru mana ọ bụrụ na ibido kịta azọ bịa ịmara na amelu ebu na-eje ana ọ bụ na emecha ọnụ gba sekọnd enwe consolation prize so na ihe mere bụ na jikọọ isi ọnụ hapụgodu onye bụ ọkacha ibe nke ọkabụ chairman na gị abụ chairman finish ya mgbe emewuo that one across oyibo say when we get that bridge I plan how to cross it so for now ngodo nwee isi oyi si m kwuo ndị pati niile abịa kpọta ha nche niile onye bataluo maka na kịta ha enwezi option ha nwere bụ ọmandị partiless nwoke na-erori ihe play onye nwere APC a na-ekwu ọ pati onye majiri 3 ka 4 ha ka nkụ maji anya mana mmadụ ya abụ isi mmadụ ya pilot ya so nke na pilot ya kịta ndị nke ọzọ kama nye ndị ebe a na-emesịa mana for now hapụ ndị ka abata ọ dị mma na nkwubi okwu nke m bụ na ihe nkịta ji eso onye afọ ukwu bụ ọgbọ ha agbọ ọnyụ anyụ ya bụ Isiaki Dickson ọ bụrụ na ị soro Peter dịka onye afọ ukwu iwu ka ọ bụ na Peter ga-agba agbọ ma nyụọ anyụ ozu onye ọbụla na ọ bụrụ na ejikọta ọnụ ga-anụta ya bụ ihe mana ihe m na-ekwu bụ ọ bụrụ na ọ na-ewute gị
na edi register pati ndị a edi register ihe ga-emegodo bụ kogodo Chineke aka jaa ya mma ga-anụ ka tụọ mma sị Ahịnze Chineke na Peter Obi si ebe ahụ pụta maka na ọ bụrụ na ha niile ka nọ n'ofu umbrella ahụ ka m gwa gị eziokwu ama mkpebi ikpe a n'otu ofu afọ na-abịa anyị gbara election bụ just 6 months ka ọ fọ ruo na election ikpe ahụ a ga-ekpegide ọ dịka nke ndị PDP na ahịa na ịpụ na ejigoro nwaanyị gbanyụọ ya oju oyi kịta ihe a chọrọ ime bụ ka a ghasa ahịa ruo na PDP chọkwuru ma onye ga-abụrụ ha ahịa na ndị nke ọzọ enweghị mgbe ọ gbasara ndị otu nke ọzọ ga-akpọta onye na-ekweghị onye na-agbanaghị fọm mgbarịa fọm merie ntamerie Mosi na Jonathan bụ presidential candidate ihe a niile bụ ụmụ ndọrọ ọchịchị a na-egwu ka a mara onye ga-akpọ ibe ya overhead maka na mgbe ahụ efilu na ihe ha ji mee ya bụ ndị otu Turaki ji mee ya bụ na efilu na ọ bụrụ na Goodluck pụta dịka presidential candidate na onye dịka Nyesom Wike ga-agbanye ọkụ na nghasa ọ na-aghasa mana amaghị na nwoke ya akpachago nkata dowe na ihe a na-eche kịta bụ Goodluck megata nnukwu onu ka mara na Isada na-eji ya divide ya votu Peter Obi dịka anyị kwuru na mbụ mara ka ewere ka a na-agabipụta o ruo ka a ga-eme ha na efilie na ọ ga-abụ problem to Jagaban jiri kọtụ kuchie ya o ruo mgbe anyị ga-ana maka na nwaanyị kwuru onye ọzọ o ruo mgbe anyị ga-ana mana ihe anyị na-ekwu onye ọbụla ka anyị mụrụ anya dịka azụ na ihe na-eme na Nigerian politics ka nkụ ọkwa per second emekata tabi anya okwu agwụ ka ọ dị echi epetike ndị Igbo ka ọkwa hụ na onye rahụ ụlọ ebule egbe ya mba ịma ka ga-eji rahụ ụra ị ga-ebu egbe na-arahụ ụra ọ ka isi akị nwaanyị dị ya mba isi akị bụ aga na-ama na-eji onye isi ike na-adị mkpa isi akị na-adị mkpa n'ihi ngwa nke emesịa